nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ ije di na nwunye. Ije ọmatụ mma ọjọtụ njọ, ije zigizag, ije nwere ike ịlụ ọgụ n'ụtụtụ ruo n'abalị emezie, ije nwere ike imezi n'ụtụtụ ruo n'abalị alụ ọgụ. Anyị awụchala dịka anyị si wee kwuo. N'elekere gị lezie ya nke ọma, ị ga-ahụ nnọọ na o jirila otu nkeji gata elekere 5 nke mgbede. N'ihi ya ka ọ dị uche bọbọ nwa gara mma ya zụziri nke ọma na nwaada klakla onye eze mkpọga ụdara ji amị n'ọnwa Nọvemba. Anyị awụchala ịbịa mee ya ka oyi ajakakpala eze na mgbede a. Biko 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 anyị awụchala bụ na anyị awụchala nwanne, mana ka njukene gị kedu ka o si aga? Kedu ka eke si anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị? Eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme dị mma, na ya bụ ihe ahụ ị na-emeziri ezi n'iwu. Ị hụrụ nke ahụ ị na-eme dabara adaba, nwanne jidesie ya ike. Ịnụ ọ bụ otu a ka anyị si anabata ọnọ n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede a ga-adịkpa kpamkpam, mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze. The floor is yours. Igbo dị sam Igbo mụrụ m mgbede ọma nọ onye okwu mere na mgbede a ejimaka nọ n'ọfụma. Ndewo nọ. Iwe ọka dị gị n'obi na Thanksgiving ọwa anyị na-agaghị. Iwe ọka dị gị n'obi. Chi ga-arịọ m. You beg me. Okay. Ga-arịọ m. Nsogbu adị. Sorry. Ọwụ ụtọ ahụ. Kedu ka m ga-esikwa na-arịọ gị? Sorry ga-adịghị ihe a. Ọ dịghị ihe a. Ọ dịghị soft, ọ dị hard. Ngwa ka mkpacha akpịrị. I am sorry. Uche ọwụdụ sorry a ka m chọrọ. Ị ga-azụta ihe. You buy something. Ihe dị ka gịnị? Ịma ihe ị kwesịrị ịzụta jiri ọmụ season. Flower. Flower gịnị? Ọ flower ka a na-eji na-arịọ mmadụ mgbaghara. Adị onye ọcha m wa ụmụ onye Igbo. Enwe onye ọcha m. Akpụ na ofe. M zụtara gị akpụ na ofe. Uche rịọ m o. Ama m ihe m ji ekwu. I am sorry now. I am sorry. Oh, sorry ke. Ị na-eme olu m na-adị harsh. I am sorry. Uche achịgakwa m ọchị apụkwa na m. Gị na onye na-achịkwa n'ọchị? Gị na onye na-achịkwa n'ọchị? Ọ bụ isi nri ọnụ gị sorry. Ọ bụ ihe m na-arịọ ọnụ gị. I am sorry. That is m nọrọ gị nwaanyị ma akụzikwara gị nke. Kedu ihe ịma m ga-egotere gị? Kedu ihe ịma m ga-egotere gị? Ihe ga-egotere m na sizi m sorry. Ọ flawa ka a na-eji na-arịọ sorry. Ayi m go onye ọcha ụmụ onye Igbo. Kedu okike gị gbanụ m espo, gị gbanyenụ m espo. Kedu ihe ma m ga-egotere gị? Ọ bụ akpụ na ofe gị ikpuo nwa mkpi. Uche emezila ihe ị na-eme, anụma ejila m ile anya. Enweghị m your time this evening. Enweghị m your time. Nsogbu adị. Enweghị dị ka m si mee your time. Nsogbu adị. No problem. Koodu Igbo mọrọ nze ma ọzọ ụnụ manụ ka anyị si emeje ịhụkwara na mgbede a mụ na Clara Nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyụọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfụfụ. Ya mere nwanne gị ahụ, ikwu gị ahụ, ya gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin Ọnụọha ji asị gị aṅụ na mgba maka na nke ebe nkwa na-abịa. Anyị awụchala na mgbede a. Tupu anyị eluba ajụjụ anyị ji wee wụcha n'ihe omume anyị bụ ije di na nwunye nketa, anyị chọrọ iji ohere a mee ka gị bụ onye na-ege anyị ntị mara n'ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa a ga-ada kpọmkwem n'obodo Ụmụdibia dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. Ị bụrụ onye obodo Ụmụdibia, chebiri anyị n'ụbọchị Satọde ya na-abịa abịa. Ebelebe ga-egbu n'elu ebelebe, mgbadamgba ga-agba n'elu mgbadamgba. Oje zuru obodo adaala n'obodo ọnụ. N'ihi ya pụtanụ n'ụbọchị Satọde bịa chọọ ya. Ebe anyị ga-anọkwa na-eme ya bụ oje zuru obodo bụ kpọmkwem na Comprehensive Secondary School Ụmụdibia. Ị bụrụ onye Ụmụdibia abịa kọrọ gị ihe a n'akụkọ na wa pụtanụ n'igwe ya mepụtanụ ndị obodo na-echọ ịmara na ihe abala ihe nsọrịta mpi. Onye ọ na-achọzi ka obodo ya gba ndị nke mbọ. Bịa mekpanụ ndị Ụmụdibia ihu. Eziokwu, ekwekwala obodo gị ahụkwala ya n'ala o. Na-aghọta na ihe a ị ga-agakwa nwaanyị ọma? Aga m aga m ejisi ike ga.
ma ị na-aga ya aga gị nọrọ mgbe ọbụla gị na-achọ ka a na-afọsụ gị mgbe ọbụla gị na-achọ ka a na-afọsụ gị imebeghị agadi ya adịghị otu ime agadi otu a ị ga-eregbu onwe gị o dị ego na mgbede anyị nọ live na Facebook gawa na Facebook ga-akiriwe anyị iruo na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM ECHO FM jiri capital letter dee ya kiliki ịkpa m kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ anyị gaje ịjụ gị n'oge na-adịghị anya like kwa ma share ya gezie ntị na nso nso a ka anyị bịara bịa nụ akụkọ kpọmkwem na steeti Rivers ya bụ akụkọ ka nọkwa under investigation ọ bụ ihe mere ọ na-enweghị ụlọ ọgwụ ma ọ bụ onye anyị ga-akpọ aha na mgbede a mana ya bụ akụkọ wee na-akọ na o nwere otu nwaanyị ọgwụ gara aga mụcha nwa ya ebe ṅaa ihe a nụkwara abụrụ na a gara aga gbanwee nwa ọ mụrụ kuru ozu nwa kunye ya eteta jụwa ndị dọkịnta mụrụ ya nwa si ihe abụghị nwa ya na ihe adịghị ka nwa ya a na-asị ya ọwa sị na ọ bụ nwa ya nke a mekwara Clara o n'obi sumọ mata nwaanyị a akọwa ala jee were ndị uwe ojii jichie ma ndị nlekọta ụlọ ọgwụ ahụ ma dọkịnta mụrụ ya nwa na Rivers ama m na-aghọta ebe anyị na-aga akụkọ wee na-akọ na that story ka dịgodi under investigation aka nọkwa na-enyocha ka amara kene nke bụ eziokwu dị na ya mana nke bụ eziokwu wee bụrụ nke bụ ajụjụ wee bụrụ ụdịrị ihe dị otu ọ na-eme mgbe ọbụla ịma ndị Aba si ihulata ga-ịhụ Aba ibe ndị adan gị ime gịnị ga-ịhụ Aba ọtụtụ ihe na-eme gịnị tupu ha aghọta onwe ha ndị na-arụchakwa otu abalị abụọ ọ dipendịrị otu onye ahụ si mụọ nke ya ihe ọ bụla e gosiri gị ihe ị ga-ewere nụ dịka gịnị dịka nwa gị ama m na-aghọta ebe anyị na-aga ị hụrụ ajụjụ nke mgbede a ọ wara Aba anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị nwoke ịnọ ebe nwunye ya na-amụ nwa ọ dị mkpa nwoke ịnọ ebe nwunye ya na-amụ nwa ọ dị mkpa ị bụrụ nwoke ị ga-anọgbu ebe nwaanyị gị na-amụ nwa ị bụrụ nwaanyị ị ga-anabata ka di gị nọrọ ebe ị na-amụ nwa Clara nwoke na ebe nwunye ya na-amụ nwa ọ dị mkpa ọ dị ezigbo mkpa nwoke ịbatakwa ndị ọcha na-eme n'uche ilebe ihe onyonyo ebe nwaanyị onye ọcha mụga nwa ka ịhụ di ya na nga na-adịda ya aka na-enyere ya aka ịma mgbe ahụ lebọ ya na-atawashi ukwu ya na-eke eze ka nkịta ara ndị otu di ya nọ nga ahụ adịda ya aka na-ewere don't worry enwere ke m hụrụ ihe onyonyo ị na di ya nọ n'ime mmiri ihe ahụ a na-eji eti ihe ụmụ nwaanyị na nke ndị ọcha ọwụ ebe ya na-ega nga di ya na-ega kwewala di ya na-arị mfe na-eme piam ọ na-adịrị ha izi ọ na-adịrị ha mfe ma di ha nọrọ ya ha mụọ nwa ịwala ọ na-adịkwa ka anyị na di ya sokwa na-ebuda bọdin ebukwa ibu ahụ ịwala mana o nwere ọtụtụ ụmụ nwoke ọrụ ha bụ lee nwaanyị tụwa ya ime dia job ịkpa ọrụ ha bụ ịtụwala nwaanyị ime mgbafegharịwa ka egbe ha amaghị dị mgbe nwunye ha ruru n'oge ime gịnị ịmụ nwa ha amaghị mgbe ha ga-ebelatatụ ka ha si aga ije their movement maka na nwoke ọbụla mee ihe tụwara nwaanyị ya ime ọ bụrụgodị ọrụ ka ị na-aga o nwere ebe ị ga-aga ruo ọrụ ya rụgodị ọrụ gọọmenti ga-esi ndị a biko agaghịzi m eji ike apụ oge na-adịghị anya nwunye m nwere ike mụta na gịnị na echi ị get why o nwere ọtụtụ ụmụ nwoke lọvụ nọ ha n'ime adara ayigo lọvụ nọ ha n'ime ataala ka osimiri ọrụ ha bụ makoro tụwa ime makoro pregnant ya impregnant makoro tụwa rituo makoro tụwa rituo makoro tụwa rituo ha adịghị romantic ma otu
inwe ike ịnọkọta gị jụọ nwunye gị antenatal ọwa ị gara kedu ka o si gaa kedu ka ahụ si eme gị ewu nwunye m gị nọrọ otu a gị sinyere ya mmiri ọkụ gị nọrọ otu a gị kpọrọ ya gaa betrum ebe a na-asa ahụ jiri aka gị saa ya ahụ kpampa nwunye gị dịdaa ya aka tọọ m tọfee m atọfee tega m jadi chi nwere ke ịbịa n'ụlọ ọgwụ taa gị hụ ndị di ha na nwunye ha so bịa antenatal ịmakwa joy ha ga-anọkọta from morning till mgbe nwunye ha ga-ahụ dọkịnta titi ha alawa ịmakwa joy dị na ya bụ ihe karịa na mmadụ ga-aga nnọọ lụọ nwaanyị gị na-atagbu nwunye gị n'ahụhụ afọ nwunye gị erukwala 8 months otu a ka ọdụdụ ya na-aga naanị ya mgbe ụfọdụ ndị mmadụ na-ajụ nwaanyị o nwekwara di eziokwu aya papa ya cheta ya kemgbe nwaanyị a dị ime ahụtụbeghị ya amaghị ma ihere nwunye gị ọ na-atụ gị amaghị m ma ihere nwunye gị ọ na-atụ gị n'ezi ịkpọrọ nwunye gị gosi na iwu di ya ị na-ebu ya na keke o ị na-ebu ya na ọkada o ị na-ebu ya n'ụgbọala gị o mana gosi na iwu di ya amaghị m ihere ya ọ na-atụ gị ihere ya anaghị atụ ya inside mgbe a na-arịgoro rituo ihere ya anaghị atụ gị mgbe ị na-atụwa ime ahụ ihere anaghị atụ gị mana ozugbo ị rụchara ọrụ ahụ afọ ebuo o fertilizeala gị mere ọkpọmiri aka gị nwaanyị mezipawa ihe niile aha nwaanyị gị wa gwa gị sị gị ọ chọrọ ịga antenatal gị nye ego ị chọghị ịma ị nweghị ike ịjụ ya kedu mgbe afọ ime a ga-eru kedu mgbe ị ga-aba 7 months kedu mgbe ị ga-aba 8 months kedụkwanụ mgbe ị ga-aba 9 months gọgọ nwoke m ihe ga-ajụta nwunye ya ajụjụ a nwee ike limitụtụ muvumenti ya mara na ọ ga-adị nso mara na ọ ga-adị ebe ọbụla ọ na-aga ọ ga-eji ekwentị ya na-aga maka adị ama mana nwaanyị dịrị ime nwa naanị ya kwesịrị ịpụ afọ ime ahụ o kwesịrị ịbụ between ha yi na di ya na-agbata ya na di ya di ya na-enyere ya aka ụfọdụ ihe ya dịkwara ya nke nwaanyị dịrị ya fecha mana nke ọnwụ na nwaanyị menta nwe imo anya gị ihu ịma na ehuhu ahụ jekwa enye ụmụaka nsogbu n'afọ mana ọ ga-ime ntami nwere ike ịgasị ka inye tụrụ ya aka ime otu ihe mbịarabịa chọpụta n'ebe alụmdi na nwunye dị onwe ka isi nọrọ ebe nwaanyị gị na-amụ nwa ị ga-respect your wife your wife nwa ama rituo mụọ nwa ahụ n'ihu gị onye gbara gị si welie aka kụọ nwaanyị gị ga-asị no o nwere ụdịrị love ị ga-enwe ebe ọ nọ na ị ga-amara na nwaanyị gị siri ike na-aghọta ebe anyị na-aga ị nọrọ ebe nwaanyị gị na-anya asị ya push ịma ndị nọọsụ ahụ na-asị ya ọ dị ka ndị ahụ enweghị obi mmadụ mgbe ụfọdụ ihe ga-anụ nnọọ ama amagoro ọsịsọ kama nyepụta nwa ọsịsọ kama nyepụta nwa ọsịsọ kama amagoro mgbe ị nọ na-etigbuo m nyepụta nwa ahụ ọsịsọ gị ma na onwe gị bụ nwoke otu a ka ahụ ga-adị na-eme gị sị nna ahụ ga-adị na-ama gị jijijiji gị na-ekpere ama m na-agwata ị nọrọ ebe nwaanyị gị nọ na-amụ nwa ị ga-respect your wife ị ga-amara na hapụkwa ike aka ụmụ nwaanyị siri ike yes kwuo na m gwara gị ị ga-amara na ewepụ ike aka ife obi gwara gị na isiri ike aka ike abịa n'ike nke ume ụmụ nwaanyị gbasiri ike kara anyị nwa bụ ụmụ nwoke tụlee that joy tụlee that bond ebe ị nọ nwaanyị gị na-anyị gị na-asị ya babe you can do this babe you can do it ọ ga-efilucha pens ahụ ọ ga-efilucha ihe mgbu ahụ ọ na-agabiga mgbe ahụ n'ihi na ị nọ di ya okwu mkasi obi ị na-enye ya otu isi adịdekwa isi na-epeti ya tutu ị na-ama ihe na-emenụ piam gị na-amotiveti ya nọrọkwa na outside na-ekpe ekpere na-atụrụ nwa ogu gị ọtụtụ ndị na-anọ n'ụra akpọta ha sị nwaanyị gị amụọna o ịgbalịala biliekwanụ n'ụra ọgwụgwọ ọkacha ndị nke ụmụ ha mụrụ na ụmụ 7 mgbe ahụ nwa esiela gị ahụ ihe ga na-awụrụ ọmụọna Chineke ekele dịrị ya nwa gịnị ka ọ mụrụ asị ọ mụrụ nwoke ọ gbalịala ụtụtụ ka anyị gawa ebe ahụ ka anyị imagine ihe m gwara gị kwuo na ama mela gwata ebe anyị na-aga
ọkacha nwoke nwaanyị amụrụ ihe dị ka ụmụ 7 mgbe ahụ nwa amastala ya amụmara n'ahụ ọwa kpọte ya n'abalị sị nwunye gị amasị ngwanụ biko lekọta nwana ya anya ebe 5 ka m bịawa ya dịdarị aka na-aghọta ebe anyị na-aga ọtụtụ ụmụ nwoke o nwere ọtụtụ ụmụ nwoke ọ ga-abịa ilelecha ha gị ifufe n'isi si no enwere nwoke nwee nwoke mana nwoke na-eme gịnị na-aka nwoke ihe bụ nwoke it goes beyond the money. Thank you. O nwere ndị ka uche ruo anọ dị ya afọ mas amami na-agwata ruo anọ hụ m ya afọ dọmansị nọ ya n'elu gị nwa bụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a kpee ekpere ka ịlụta nwaanyị ga-eji romansị saa gị ahụ nwoke lụta nwoke ga-eji romansị ka ịlụta nwoke ga-eji romansị mee gịnị merụọ gị ahụ na-aghọta ebe anyị na-aga na-aghọta ebe anyị na-aga ọ nwere ọtụtụ ụmụ nwoke lọvụ ahụ anọghị ebe ahụ ọ gbasaghị ihe ozugbo ha tụwara nwaanyị ahụ ime zụtagodi fruit nwaanyị gara wọ zụta fruit kama ha ga-azụta fruit ha zụrụ anwụrụ ha ga-aṅụ ha achọghị dị mma maka ọdịna mma gịnị nwunye ha ọ dịlanụ mma mere anyị ji wee na-ajụ gị na mgbede a nwoke na ebe nwunye ya na-amụ nwa ọ dị mkpa ị bụrụ nwoke ị ga-anọnwu ebe nwunye gị na-amụ nwa ị bụrụ nwaanyị ị ga-anabata ka di gị nọrọ ebe ị na-amụ nwa o ruo n'omume ngwanụ gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ ga-akiriwe anyị zibatakwara anyị ozi gbasara ya bụ isiokwu anyị ji n'aka na mgbede nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ mgbede ọma uche na nwa abakarala ọ ga-egbu mmadụ na redio steshọn oke anwụkwala cherekwa nwunye gị na-egekwa ntị nwunye gị na-ege anwakwala ama ya asị na ajụjụ anyị gaje ịjụ gị na mgbede a your wife dey listen o chere kene ka anyị jụọ gị nwoke na ebe nwunye ya na-amụ nwa ọ dị mkpa ọ dị very important gị nwa na onwe gị iji anọ ebe ahụ my wife mụrụ nwa ebe last week ụda m nọ na di ọ tara m anya n'aka mgbe ọ na-amụ nwa because abara m n'ime the place ka m witness ihe my first issue na ka m witness ya so m gara ya nsị ka mba gị ha nsị ka mba gị mmechazi bazie di ya dịka o shiwara ana rami so after emesịrị everything ya lụta m si ele ihe o jiri ta mara ya sị ka ọ dịkwa depend ịnọkwa so ọ dị mma ọ dị very important nwoke nọ dị ya because akpụrụ nwa na awụrụ nwa gị akpọ nke ahụ kachagodo mkpa ọwụ tomorrow na-asụ nwa nga mkpụrụ mmiri amahụ na ọdụ nwa gị so ọ dị very important ọ na-agbalịala thank you very much ndewo nwaanyị ọma ya were godara ahụ ọ tara ya ji na-echeta ọzọ dị ka ibe ya wee bụrụ nwanne nwaanyị gị mụwa nwa si ndị dọkịta with all due respect ya rugode na windo ka m ga-anọ na-enyonye anya allow me na-agwata ebe anyị na-aga a na-eji ya mara nwoke nwere obi nwoke na-enweghị obi agaghị anọnwukwa ebe nwaanyị na-amụ nwa nwoke na-enweghị obi agaghị anọnwụ ebe nwaanyị ya na-amụ nwa kwuo na m gwara gị look at you ịnọrọ ebe nwaanyị na-amụ nwa gị mara n'ụwa ọ dị Chineke n'aka gị mara na ọ ebe Chineke rụrụ final amami na-aghọta ebe anyị na-aga ụmụ nwaanyị na-adị na-agbata ndụ na ọnwụ that moment na-aghọta ebe anyị na-aga ị bụrụ nwoke na-enweghị obi ị gaghị anọnwụ ebe ahụ mana ọ bụ ihe ị ga-eji egosi n'ime gịnị ịbụ nwoke nọrọ ebe ahụ zi nwaanyị gị sọpọt werekwa n'anya gị ma ị gịnị họrọ ma ị na-agaghị anọ ya kpọta nne di gị nne nwunye gị ma ọ bụ nne gị ọ na-adịkwa uche nwere ka ọ weziri na ihe onyonyo na Facebook uche ụta ka nne di ya ọkwa mmadụ gị elu
nne di mana ihe otu shi na-adịda na-apa ya heo nwa ihe na ntị Chineke nna maka nwuru ezigbo nne dị ka ihe anyị ifụnọ ma mma gị anọ ị gaghị efile na mma gị anọ ha ga-ewere gị ka nwa nke ha nwa inweta otu o shi na-apa nwunye nwa ya megide n'etiti nwa amụọ nyụọ ya ka mamịrị Chineke nyụọ ya ka mamịrị ọ dị egwu mgbede ọma Uchenna di Clara love nwake eze ndewo dama nwa eze mgbaka ke maka eze mgbaka gọrọ ya ana yo ana na-ekele o ndewo Uchenna Cheleva all the number one celebrity radio for the whole Imo State, the youngest boy on radio. Love nwake eze waham ndewo na-ekwu na mgbede ịma ọ dị oke mkpa because ịma ihe njit n'ọdị oke mkpa ụmụ because ịla ụtọ neba m na ọ nọ n'ihe m na-ekwu mgbe ọbụla ọ na-akwụ nwaanyị ihe mgbe nwaanyị dị ime ụtọ ọgụ na mgbe na mgba mgbe ọbụla ha ga-emela ọfụ ime ụlọ aka ma n'olu nwu ịnụkwa mgbe ọbụla ha ga-alụ ọgụ ụtọ ihe ụtọ ha na-echite m dị tọka maka ekwuchie ike na ị ga-ele ya chere ekele o nwere angụl ịrụtụrụ aka na ọ na-akụ nwunye ya ihe mgbe ọ rị ime gị menụ vidio gbanụ ya na aṅụ ụnụ kwụsị ịdị na-ekpuchi arụ ndị a ịnụ gị mee vidio gbaa ya na aṅụ ihe njide ekwu ya na bikọz ọ mụrụ onye nwụ ọ na-egekwa ihe na-ekwu ijikwa ego iji akpọrọ ntị ebe ọzọ tupu gị na-ekwu ihe a ijikwa ego iji akpọrọ ntị n'abọma na-akụ nwaanyị ihe kwụsị ịkụ nwaanyị gị ihe onye m na-ekwu ndị echewa ụdị nwaanyị gị amụ nwa ga-eso nwaanyị gị gebe na nwa otu nwoke ọbụla so nwaanyị ya gebe na amụ nwa nweke ịkụ nwaanyị ihe rụwa nke ọnwaji ga-ajụ m ihe m na-achọ ịgbakwunye n'ihe ikwuru ebe ọ bụ na ị bịala mebe ọla nlọdụ gị jirikwa ego iji achọ ụlọ ebe ọzọ na-aghọta ebe anyị na-aga ọ dị oke mkpa wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ịma o nwere ọtụtụ ndị ga-anọ gị ịhụ nwoke ya ele nwaanyị ya dị ime na-akụ ihe ga-egba nkịtị nwoke na-erukwa otu gbaa nwaanyị dị ime ya enwee ihe a ya afọ ime apụ gị na ekpesịrị gị nwa n'ebe ahụ a na-akụgbu nwaanyị dị ime mee gị arrest ịhụ onye na-akụ nwaanyị dị mee ya vidio gbaa ya n'anwụ ka ọ ha tinye ya ọnụ na-aghọta ebe anyị na-aga gịnị ka ha na-akọ ọ dị egwu mgbede ọma Uchenna Clara ndewo Clara eze mgbọ ga-ekelekwala ndị mgbede ọma ndewo Prince ezi na ọjọọ abụọ Prince mgbe nwunye gị na-amụ nwa ị na-ebe ahụ yes anụ m ebe a nwaanyị m mụrụ nwa na last month June 5th okay ejikwa na operation nwa anụgidere m ebe ma mgbe a na-aga ihe atlanta ana m eso ya aga ihe ọbụla a na-aga ọtala bikọs ama m na ọ dị ezigbote mkpa onye ọbụla a na-ejikwa ohere na-agwakwa ndị ọbụla lụrụ nwaanyị na-eso nwaanyị ha aga ha gbalịkwa sowekwa ya bikọs ihe megana na dị too much n'obodo anyị bụ Nigeria so many things are happening ọwụ ka ị hụrụ n'anya ka ị ga-eji mara so okwu nne wepụtara na mgbede a dị ezigbote mkpa ọ dịkwa egwuregwu ndewo ya gaziri gị nọ ọ n'ebe ahụ anọ m ya nwada Clara good evening si n'akụkụ redio gị pụọ nọ okay apụwala awụ m ministeria nke tinyere ha na-ele ndewo gaa n'ihu onye nke si ụmụ ọfọ egbu na-ekwu ọ dị mkpa na nwoke ga-anọ ebe nwaanyị ya nọ na-amụ nwa n'ihi ọtụtụ ihe na-eme n'obodo anyị n'ụbọchị nke taa ị ga-agbalị kpọghachie na-akpọbata na redio si n'akụkụ redio gị ma ege na-pụọ ọ n'ebe ahụ mgbede ọma ndewo mgbede ọma anyị dị mma o gaa n'ihu nye anyị ọsịsa na ajụjụ anyị jụrụ gị nọ ọ dị mkpa ọ na-adị mma nwoke na ebe nwunye na-amụ nwa ndị sọm ụmụ nwoke ịmara ọ bụrụ nwere ụmụ nwoke bụ ụmụ nwaanyị ka mma ụmụ nwoke bụ na nwunye femewere maka ụmụ nwoke nwe obi nwe nwoke bụ na ọka nwaanyị nwe obi so ọ dị mma na nwoke a na ebe nwunye na-amụ nwa so that ife ọbụla na-eme nwunye gị ọ dị nke ọbụla enyi gị that place I think you will take this one, Ross, I will take that one. My God,
nke nwunye na-amụ nwa. Ndewo. Ya gaziere gị na Facebook anyị ozi akakwala nkọ Pauline Ngozi Okeke Oguajụ ọ sị mgbede ọma Uche Papa Ebube na Clara onye obiọma na ya bụrụ na nwoke ga-enwe obi tụwa nwaanyị ime ọ dịkwa mma na ọ nọrọ ebe ahụ mgbe ọ na-amụ nwa na n'ihe o ji eziokwu eme na nwunye di ya bịara nnọọ belata ka o si aga ije ozugbo oge ruru ya nwee ime gịnị ịmụ nwa na ọ nọkwanụ ya mgbe ọ na-amụ nwa ya gịnị ụmụ ya niile na Labour bịara this too sweet for her maka na di ya nọ ebe ahụ na fact ekwesịrị ime ya ka ọ bụrụ iwu na nwoke ọbụla ga-anọ n'ime ebe ahụ a na-amụ nwa mgbe nwunye ya na-epush baby out ma ọ tụọ ya mkpọrọ na o restiala kesi ya ọ sị ya gaziere anyị ndị nke m o kwuru ya gịnị hoo ha ama m na agwata ebe anyị na-aga point o nyere gị na ọ sị na ọ bịara Labour bịara dịara ya mfe dịara ya sweet na di ya nọ ebe ahụ Clara o ị makwa ihe mere o ji wee dị mkpa na onye nke nwoke ga-anọ ebe ahụ onye nke nwoke most importantly onye nke nwoke ga-anọ ebe ahụ maka na o nwere ka nwaanyị ga-esi mekata ya bụ ihe nyekata nwa ume agụ ya o nwere decision a na-eteke immediately ozugbo ịwa ya afọ ama m na-agwata that decision ọ bụghị ihe dọkịta ga-abịa teki ya n'aka ya mewe you have to be there to sign. ama m na-agwata ebe anyị na-aga mana ọ bụrụ na gị nwa bụ nwoke ị na ebe ahụ ịhụ na nwunye gị ike agwụla ya gị sị mgba mewa ama m na-agwata ebe anyị na-aga enwe ike zọọ ya ndụ o nwere ọtụtụ ụmụ nwoke na-adị careless o nwere ọtụtụ ụmụ nwoke na-adị careless dị ka nwaanyị gị bụ nwa ahụ n'afọ ka gị nwa na onwe gị na-akakuleti kpa onwe gị ị na-akakuleti onwe gị financially o nwere ndị financially na-emegheri anya gị hapụ ime ihe ị kwesịrị ime adịkwa ama gịnị ka ị kwesịrị ime mgbe ị bịara bịa chọpụta na afọ ime nwunye gị eruwele ekwentị gị ekwesịghị ịnyụ anyụ ị hụrụ ekwentị ahụ mgbe ọbụla akpọrọ gị switched off mgbe ọbụla akpọrọ gị switched off iwe ọchịwa na afọ ime nwunye gị eruwele ebe ọbụla ị na-aga were ekwentị gị ma egene gawa ya adịghị ama adịghị eme gịnị ama i get why ọzọ dị ka ibe ya wee bere ị na-agakwala ije a niile ị na-aga ifere ebe a gị ifere ebe a gị ifere ebe ị chọghị ịma ma nwunye gị ọ na nwa amụọ ị chọghị ịma ma ọ na-efu efuo ịlọta ị gaghịkwa na-ajụ ya kedu Continental ị gara si wee gaa kedu ka o si eme gị nwa ọ na-eke ikikpa ị nwee ike lọtawa gị zụta fruit aha gị wụ ya ma ihe ahụ mụpụtara gị nwa ka ị tụwa ha pa anọda wa ama m na weta ebe anyị na-aga uche ma na-ewedi ndị nke nwunye ha dị ime ha nwezi ihe jikọrọ ha na nwunye ha ha echewe ihu n'ama na-ebuzi ụmụ nwa gị gbaa nwaanyị a reject shape ya arịwozi gị mma naanị maka na ọ dị ime ọkwa nwa gị naanị maka na ọ dị ime obi gị gwara gị na ihe niile wee ego it goes beyond the money o nwere ka ị ga-esi nọrọ ebe nwaanyị gị na-amụ nwa from nowhere nwaanyị gị ahụ strength from nowhere maka na o nwekwa ụjọ na-aba nwaanyị ahụ mana ya na-ele gị anya obi na-esikwu ya ike ọzọ dị ka ibe ya wee bụrụ ka ihe onye ọzọ hapụ ihe gị hapụ iwo ihe onye ọzọ adịghị ama o nwere ọtụtụ ndị chere na ụmụaka ha na-abịa ụmụ na ike gị na-ajụ sị nwa ọ na-akpakpa dị agba ka nwa m ịma na ebelebe egbuole ikekwe mgbe a mụrụ ya agbanwere ya ọtụtụ ihe na-eme oke anaghị eri ihe onye mere gịnị ihe onye mụ anya ị ga-adị standby ma ọ bụ gị kpọta nne gị ma ọ bụ nne nwunye gị ha nọrọ standby anya bụrụ gị ọkịrị nwa ahụ bere ala kpekperere m ha gbabata wọrọ ya ha nọrọ ma ntụọ na dọọ makwana ị ga-aga abata n'iya uche ha abata ma ntụọ ekwekwala eme movement ha wee na-aghọtaghị ma ntụọ anya wụrụ gị ọkịrị o nwere ọtụtụ ụmụ nwaanyị tụfurula ndụ ha n'ihi nleghara anya nwunye ha ikekwe ime emekatala nwunye gị maka na o nwere ime ga-emewa nwaanyị mewe ya ọ gaghị ahụ dị strength ịkpọ gị n'ekwentị maka na n'obi gị akpa na-akpọghị gị n'ekwentị ị gaghị abata mana nwoke ọbụla ma ihe mana
nwaanyị gị dịra n'ime you don't have any ma ị na-enweghị ihe ị na-eme dịkarị urgent ị kwesịrị ịnọ n'ụlọ standby ama m na aghọta ebe anyị na-aga ị kwesịrị ime gịnị ịnọ n'ụlọ maka adịghị ama belụsọ ma nwere onye kpọsara na ya ga-elekọta nwaanyị gị anya o nwegodi onye kpọsara presence gị matters i get why ị na-arụgodo ọrụ gọọmenti gị degara ha akwụkwọ biko adịkwa na ama nwunye m mere gịnị o nweghị ebe ị na-arụ ọrụ ị ga-agba ha na nwunye gị rie ime na ha lee ka movement gị ha na-aga aghọta ha ga-aghọta ihe o minere Uche okwere ndị nọ far, very far. Keep in touch. Let that communication nọrọ be there. You get to why. Na-aghọta ebe anyị na-aga ọwụ naanị irigoro tụwa ime ọwụ naanị irigoro ọ mụtụrụ ala nke a na 5 months 6 months ka Uche lele gị yọ ha ka Haaland gị yọ ha ka Haaland gị yọ ha ya ozugbo ozugbo chekwa n'ebe ahụ rie oke ahụ nwunye gị gbachikwa n'ike mgbede ọma Uchenna Clever Ọnụọha. Ndewo nwunye gị na-egekwa ntị God will. Clara Nwoke ekelere m ehihie ọma. Ndewo. Ọ Tapi ka echukwu m ọdụ amapụ akpọga. Sapi mgbe nwunye gị mụrụ nwa ị na ebe ahụ kpukpe eziokwu Uche ye anya ihe m na-efu ọ Chineke bi n'eluigwe bụ onye emaziri ka a ga-esi ele onye akebe oge nwaanyị m mụrụ nwa mbụ ya oge ahụ ebi m n'irete ka m bi ahụ nwere onye nyagala moto that time so ime ebe towards evening ka mgbakeji amaghị m na o nwere nwa ya adịghị ebere adachie n'ụzọ ya kwụsị m mepechi ọ ga-eba moto ya si ndekwe nwaanyị ma akpọrọla ahụ jeme na maternity. Okay. Oh, the maternity no need to be there. So, if I am really, maybe Sajie passenger ni Manji Sajie passenger ni make remote down. By that maternity. Mamu there. Mahoya, so okay. Mission down. No go je fashion moto. Bonye we moto see the fair emereni. So, ye me mala major me. I love the dream. Until 6 o'clock. 7 or move 8 or move in the shin lawa. Same way me care. Adam of the day. And I'll leave again. Hope you get Rugiala. Yeah, the man of the day today, this year. So, then the dream. Here now, 1, 2, 3, 2, 3. How can the machine? Harry and Ganga, side a major here. Well, now, the no shin lama. Oge aga n'ime ha na-ahụcha malite na oge aga bido nyere nwaanyị nsogbu agagharị na ndị nọọsụ ele ha ahụ onye bụ nwaanyị m n'aka na-agagharị ya na-agagharị ntụli diti na dasefi hapọma ndị nọọsụ chiadalepenuo ọ ma eji ha koli nụ ha bịabịa nye ya achọrọ m ebe ha si emehụ ha mala akwụkwọ ka anọ m n'ọnụ ụzọ di a na-awọchi na-ege emegeni so nwoke ịhapụ nwaanyị ya mụọ nwa ma o jee ọchị ojighị eji ọha echimekwu awụ Sapi ka echi ụmụọdụ amapụ okwu akpọga ya gaziere gị Sapi ọka ịhụ na ihe o kwuru ọ sị mgbe ndị nọọsụ si ya la ya sị mba na ya ga-eti ya aka ịhụ na o nwere determination ịnọ nga ahụ nọgide nwunye ya oke akwa ịhụ na ọ sị na ya erurula n'abalị ndị nọọsụ abịa bịa hie ụra na ọ ga-awụ ya ma wozi onye bịara mgbe ọ bịa tajiri nwunye ya n'ọzi ya ma onye bilitere kparị gị bịa kpọsị ya sị mgbe osule kpọstezie ndị nọọsụ n'ụra ịhụnanị ya si osule ịmaka nke na-aka ewute mbụ na o nwere ọtụtụ ụmụ nwoke na-enweghị obi mmadụ what if he was not there? Nwaanyị gị ga-adị ime the last food fọrọ n'ụlọ gị ripụ ị chọghị mma ma mmiri ọ nọ n'ụlọ ị chọghị mma ma nri ọ nọkwa n'ụlọ otu a ka ị na-ata ya ahụhụ nwaanyị dị ime ekwesịghị stress onwe ya amami na aghọta nwaanyị dị ime ekwesịghị ime gịnị stress onwe ya o bụ afọ ime ahụ ọ na-asara gị akwa o bụ afọ ime ahụ ọ na-asụọra gị akpụ riwekwanụ garị gị si no ọ bụ akpụ or nothing ọ na-asụọra gị o bụ afọ ime ahụ na-asụọra gị akpụ o bụ afọ ime ahụ eme nte eme imo o nweghị dị nke ị chọrọ ime
pụtụkwana uche nwe ndị ke dị ime jikwa ya agbaga mmiri nekwa gị onwe dị nke ị chọrọ ime afọ ime ya eburukwa ya ga isikwa gị na-eme obi eke gị kpekperịrị otu a ihe ichega bụ ka ọ mụtuo ka irikọrọ tụwa ha anọda wan kedu ya ga-akpọkwanụ nka gosikwanụ nwaanyị a lọvụ gosi ya lọvụ ọkwa gị nwa tụwara ya ime kpọrọ ya n'abalị otu a gị na ya agagharịa steeti ndị mmadụ mara na ọ gị nwa na gị nwa nyụrụ ihe na-esi gị kpọrọ ya gagharịa unu gawa antineta gị sepụrụ ya unu aga mgbe ọbụla nwaanyị a na-aga naanị ya na-aga naanị ya ndị mmadụ na-ajụsị nwaanyị a o nwekwara di ya ọnọkwa dị ndụ ọ dịlanụ mma ọ dịlanụ mma ụfọdụ ụmụ nwoke unu sị a na-emekwa ọ dị egwu o nwere ọtụtụ ụmụ nwaanyị tụfuru ndụ ha n'ihi nleghara anya di ha carelessness di ha wee ihe gburu ya asịkwa gị ngwa ọ tajirile ọ ga-enwezi strength ka eme the next thing the next move ka ajụ na mba o gị lega ego dịcha ka enyepụta m nwa gị a na-emezi elu cha ọ dịla late ọzọ dị ka ibe ya wee bụrụkwanụ mgbe dọkịta nọ na-akpọ gị maka na tupu ya emewu a ga-achọrịrị kọnsent di gị akpọkọtala gị kpọkọta gị nọmba gị anaghị aga achọọla gị elu chọọ gị ala ka ị bịa saịn ya onwe ya ebe ahụrụ gị telefonu nke abalị ahụghị gị achọkọtala ime ụdịrị ihe a onwe ịma Clara onwe ka ihe ọjọọ si mee nwoke aga ekpe ịkọpụta visa ịkọpụta Angola ọ gbakpa ya sị chai nwaanyị ma ọ nwụrụ kwuo ihe mere o ji ị gaghị emepe ọnụ kọrọ ọha na eze n'ihe ahụ ihe mere na achọkọtara gị ahụ ya gị ọkwa taa mgbede ọma Papa Ebube Papa Ebubele ndewo Igbela ihe ime n'ọnwa mbụ gara aga jemajedo kọọ nke gị nwa ọ dị ego ọ brọda oyi nwafọ obowa calling from Mechanic Village Ọjị uche ihe iwetala mgbede awoo akwa lesson ka itichige ndị mmadụ but ana m eme ka ị mara that na ọ dị very very important nwoke ịnọ ebe aha marakwanị ka o si afụla ka o si atọ mgbe nwaanyị ya la mụ nwa it's like oge aga m asị gị na nke m witness rewu second and the last but the other four I must tell you nothing but the truth. Government will take care. And at that time, everyone in Namunwa is no go area. So, but later, second and the last, I witnessed it. But in my emeno, every couple, every most labale, I'm here with you, my wife like him one. He said, he was watching, making issue. I'm on my house on the road. Ebe ọzọ oge ndị abịa ghọta ụmụ mmadụ ọzọ ebe m na-aga n'ụbọchị ha sikwo na mba fele na m ga-alaghachi azụ pụọ pụta kọdụrụ this and that before gawazi ọchị before m abịa ghọtazi onwe but ime ihe mezirinụ leta oge ma wife bịa mụọ n'abalị ajụwazie onye ga-anọgide ya masị ọmụnwa nwanne ọzọ wa abịa kpọm misaman maasa mma onye ya bụ Masimba, one big knock like that. Yes, the man, Mr. Mamonyebu, yes, Ogamaza. Now get it so date, la so junction, la with somebody. The opposite, what the person who are not. You see, yes, in the Zanya, no, how Yawa, Namlawa. So, all track and Kahashime, and the letter of that woman who were near all you. At all. Today, yellow my wife with the enyi. Ụfọdụ sometimes ụmụ nwoke kwesịrị ịnọ nwaanyị ha nso mgbe ọ na-amụ nwa ka ama mgbe ọ na-afụ mana mgbe ọ na-atọkwanye brodoyo mapụgo. Ndewo ya gaziere gị brodoyo na Facebook anyị anụgo m Judith nke iru ọsụ mgbede ọma Uche na Clara isi Douglas zibata ozi gị isi mmanya maka ndị ọzọ na ịhụrụ gị nwa ọ ga-anọrịrị ebe ahụ for some certain reason
dịka ịgbanwe nwa. Thank you so much. Wee bụrụ ya anyị ahụ na nke gị na mgbede a. Blessing Daniel ọsị mgbede ọma ndị ọma na redio isi ọkpa ala na zizibata ozi gị. Ọ sị ọ dị mkpa onye nke nwoke ịnọ close. Ọkwa ị na-aghọta? Ọ sị maka na first issue ya mepere ya anya. Ịhụnanị ya. Ịhụnanị ebe anyị na-aga. Ịhụnanị ebe anyị na-aga. Ọdụnze Jen. Ọ sị Clara Messi na Uchenna Godwill. Ọ sị anyị mgbede ọma na ihe omume anyị na-amasị ya nke ukwuu. O wee bụrụ ya ka ọ dị ka anyị lọghachi n'ekwentị anyị. Ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma Uchenna na Clever. Ndewo. Clara nwanne m nwaanyị lee akpa imere. Adị m mma mgbede ọma. Mgbede ọma okwu unu nke atọgbuole m na mgbede a. Ọ dị mma nwoke ịnọ nga nwunye na-amụ nwa. Ka ọ hụ ihe nwunye na-ahụ. Because o nwere ụmụ nwoke ndị na-amaghị ka anọgide nwunye ha. Ka Chineke bịa mere ha amara. Ha mụọ n'udo. Ha amaghị ihe ọma Chineke mere ha. Mụnwa na onwe m dị ebe a. Second daughter m mụ di m wụ driver. Ọnọdụ ya mgbe m jiri mụọ ya. Ihe ọ mawo. Nwunye m amụọ na nwa ọ lawa Lagos hapụ m. Onye nwunye ime na-eme ya mimi ya so na-agbagharị. O ji igo onye ọzọ o butere m iri. O ji igo onye ọzọ ọ bịa kwụlata m n'ụlọ ọgwụ. Ọ gbara m ebu m ọfọ ime ọfara m na-eme ihe niile. Ana m aka mmiri. Echi m mụrụ nwa m nwoke. Akara mmiri roba 12. Before mụọ nwa ọ nọkwa Lagos amụọ m nwa. Amụọ m nwa kpọrọ m ya na skul si ya na amụọna m. Ọ dị mkpa ụmụ nwoke ịnọ nga nwunye ha ihe ịnọ ka ha hụ otu ọ na-eshi afụ na otu ọ na-eshi atọ. Udo dịrị unu. Ndewo. Ọ dị ego. Ọ dị ego. Ọ kwachara mmiri 12. Ya ka ọ kpọtakwa hepa. O kwesịrị inye gị onye enyemaka. Ọ na-anọ ha around. O kwesịrị inwetara gị onye enyemaka ga-anọ gị nso. Agịkwaga uchekwa ihe m ji ekwu. Ọ bụ ihe ahụ anyị kwuga n'okwu ya. Ha na-agba agbọ ha na-eche eche ha na-awa awụ. Ọ bụ ihe ị ga-ahụ nwaanyị lee afọ ya duduru ya otu a. Ya na ahịa ụfọdụ na-eji ya aga ahịa. Nwaanyị na afọ lee ka ọha. Nwaanyị na afọ na-ebu ya ebu rọba ha ka gịnị. Ga-agbakwa nkịtị. Gị na-ata nwaanyị ahụhụ obiọma na-akpa gị. Gị na-ata nwaanyị ahụhụ. Gị na-ata nwaanyị ahụhụ na-estres nwaanyị a. Uche emechakwa ugba ya ka amụtụkwe ka emekwa gaa rigoro ha ọzọ. Ọ dịlanụ mma otu ahụ. Ọ dịlanụ mma otu ahụ. Ụfọdụ ị ga-akọrọ ha na nwunye ha amụọ na nwa ibili n'ala wu nsogbu. Ụfọdụ na-ete ekecha time je sachaa ahụ kpọọ suit kpọọ tai. Onye ka ị gaji ime impres? Ọ wa agba gị na nwaanyị gị amụọ na nwa ọ joy pịam ozugbo gị gbakeri ala. Amami na-agwọta gosi na iwu nwoke ọ dị oke mkpa ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a. Onye ma mụọ ọma ọsị mgbede ọma my people na ya nwa ọ ga-asị kudos to husband ya na next life ya ọ ga-alụkwa ya ọzọ lụkwa ya ọzọ lụkwa ya ọzọ lụkwa ya ọzọ. Ịhụnanụ maka na mgbe ọ dị ime na di ya na-eprovide ara ya ihe niile. Ọ na-adịkwa na around na ha mụọ na 6 children mana 5 dị ndụ ọ dị ka otu nwụrụ anwụ na love ha dịkwu na gịnị stronger every day. Ya gaziere gị nọ ka ọ dị mgbale ihe mere o ji dị mkpa na gị nwa bụ nwoke nọ mgbe nwaanyị gị na-eme gịnị na-amụ nwa. Nke mbụ wee bụrụ ọ ga-ara ahụ ndị dọkịnta ọjọọ ịgbanwe nwa gị maka na oke anaghị eri ihe onye mụ anya. Ị nọrọ ya mgbe nwaanyị gị na-amụ nwa ọ ga-ara ahụ ndị dọkịnta ọjọọ maọbụ ndị nọọsụ ọjọọ maọbụ ndị midwife ọjọọ ime gịnị ịgbanwe nwa gị. Maka ma na ịnọdụ ya ma ntụọ na ịbagodi n'ime tieta ma ntụọ na adọ. You get why? Ọzọ dị ka ibe ya wee bụrụ ọbịbịa gị na-awọ mgbamume nye nwunye gị motivation. Nwunye gị na-ele gị anya lee ka ede gị na-akpọ ya baby you can do this. Ọ ga-ejichazi ike ahụ rụrụ ahụ gị na ya n'abalị so enwere ahụ rụrụ gị na ya na-eji egwuri ego gị na-etu ya aha ahụ baby you can do this baby you can do this baby jisi ike baby jisi ike kpee ya nkwa ị na-ekpe nwaanyị mgbe ị na-agba ya enyi
ịmụtuo nwa aga m azụtara gị nka ịmụtuo nwa aga m azụtara gị nka ihe na-motivate ya ọgọdụ na ike na-achọ egwe immediately ike abịa gị tiga smile abalata chichi ihu tiga smile ya baby ngwa is nothing you can do it gị chetụọ ọchị ka ya bụrụ ihe egwuregwu nwaanyị a ga-eme ya mana ole anya n'aka nri ọhụghị nne ya ole anya n'aka ekpe ọhụghị nwa wudi ya ole anya n'ihu ọhụghị ụmụnne ya ihe ọ na-ahụwo ndị nọọsụ na-eji nja ya na-abara ya mba ịma na ọ gara ahụ akpụchala ya gị mewe ihe ọzọ ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ na-egosi ịhụnanya ị nwere n'ebe nwaanyị gị ahụ dị nwoke ọbụla hụrụ nwaanyị ya n'anya na-egosikarị ya mgbe ọ dị ime ụdịrị lọvụ nwoke nyere gị mgbe ị dị ime ụkwa ka o si hụ gị n'anya ọ bụ otu o si value oge ike nwunye gị ga-adị ime asị oke asịla gị ọ mụọla gị nye onye ọzọ ọrụ ya bugara ya gị nye ya gị ti gị isi gawara ihe gị gawara ebe ị na-aga ị chọghị ịma nwunye gị ka mụrụ nwa ọhụrụ ihe a bụ iji gosi ịdịrị ịhụnanya ị nwere n'ebe nwaanyị gị mere gịnị n'ebe nwaanyị gị dị ime imezie nwaanyị mgbe ọ rịa ime ya mụtuo nke ahụ ya achọkwa ịmụ ọzọ ya rịpụla ya ozugbo maka na ọ ma na ọ dị ime a ahụ eru ya ala ya eri ihe ọ chọrọ ya akwụsị ịrụ ọrụ na ọrụ onwe ya na-aghọta mana ọ dị ime gị takata ya ahụhụ takata ya ahụhụ takata ya ahụhụ takata ya ahụhụ ọ dị egwu mgbe ụfọdụ gị na-eme ya ele ego anya n'ihu sị atụwakwala m ime na-aghọta ebe anyị achọkwa m ya anwakwala nwa gị tụwa m ime na-aghọta ebe anyị na-aga ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ ga-eme ka ị marakwuo ka nwunye gị si eme mgbe ọ dị ime o nwere ọtụtụ ụmụ nwoke na-astọdị hụdị nwunye ha nwoke anya ruru ala na-eji oge nwunye ya dị ime stọdị anya mara ma nwunye gị ọwa onye obi pịtịpịtị maọbụ onye obi o nwere ụmụ nwaanyị nwere ike iche na ha wụ ndị obi pịtịpịtị mana afọ ime ka ị ga-amara dị ụdịrị mmadụ ha wụ ụfọdụ na-eme awụ strong woman mana pregnancy na humble ha ọ ghọtaba ha egbe ha efewe ka amami hụtụla ọkpa mara n'ọnya ha emewe aka otu ati nwere ndị nke ị ga-eche na nwaanyị a dị na nwaanyị a enweghị obi lee gị ọ na-ahọmbụla afọ ime ọ na-ahata ya atachi eze look at you ọtụtụ ụmụ nwaanyị na-ege anyị ntị na mgbede mana ọ nwe otu ya ka ọ dị ọ nwere ndị na-eme strong women mana afọ ime na humble ha na-aghọta ebe anyị na-aga ị ga-eji opportunity ahụ study nwaanyị gị mara ụdịrị mmadụ ụdịrị mmadụ na-anagide nwe ihe ụdịrị mmadụ na-ebi anyị nwe pen ụdịrị mmadụ nwere obi na-aghọta gị study ya gị sikwa ebe ahụ mara ka ọnọdụ ahụike ya mere gịnị dị nwoke anya ruru ala bụ onye ga-achọpụta ihe a mana nwoke aṅụmaṅụ nwoke chaa agaghị aghọta ihe a nke ọzọ wee bụrụ ga-eme ka ụjọ pụọ nwunye gị n'ahụ ọkwa anyị ekpuole ya ịnọrọ ya n'ofia onye nna ya dụnyere ohi na-eji ụkwụ eme gịnị agbawa ụzọ nwaanyị ọbụla na-amụ nwa nne ya nọrọ ya confidence na-adị ya di ya nọrọ ya confidence na-adị ya maka na ọ ma na option nke a felụọ atara anyị nwa nke ọzọ ozugbo mana ele anya ịdị ọ wụrụ ọbara kedu onye ga-achọwa ka eweta you are nowhere to be found ekwentị gị nyụrụ a na-ekwu gị na aja eze a na-ekwu gị na some people feel na that journey not the very not the whole not the mfe mana man not the very far ọ dị mfe mgbe ụfọdụ ga-ese ọ bụ nwa 13 years mụrụ nwa gịnị mere nwunye a na-eme ya na age anaghị eme ya na age o nwere ọtụtụ ụmụ nwoke ebe ọ bụ na nwa 13 years nwunye m ga look at you nke ọzọ wee bụrụ oge eme ka ụtọ dị n'etiti gị na nwunye gị sikwa ike ilezie nwunye gị n'oge ọ dị ime o nwere ụdịrị lọvụ nwaanyị na-egosi di ya
ama m na-aghọta ilezie nwunye gị anya mgbe ọ dị ime nwaanyị gị na-enwe o nwere that natural love ọ na-enwe ebe i mere gịnị ebe ị nọ ka isi kuru ya ka isi ka mụọ ya ọbụla dị mgbe ịma iwe na pregnancy na-ebu anger issue ọ na-ebu iwe gị na-abara ya ya edi ihe niile gị na-akparị ya ya edi ihe niile gị lee palọ gbụkasịcha ya na-asụ were asụ gwakasịcha everywhere ya ekilinie nwaanyị m ihe ga-aghọta na this husband nwa alaikiri m imechi ihe a rituo ọ bụ ile ya anya otu a ga-echewa ime ihe m na-akọ maka na ịma na ozugbo ị mụrụ nwa ahụ ihe ahụ i mere mgbe ahụ ị gaghị eme ha ya ọzọ mana ọtụtụ ụmụ nwoke mgbe nwaanyị gị dị ime ọgbụtụ asụ pap gị sị ịgbụ ha bịa Angelica anwakwala ya anwa bụrụ gị ihe asị n'ihu pụọ ọzọ dị ka ibe ya wee bụrụ nwaanyị gị ma ịma na ụmụ nwaanyị dị ime na-enwe anger issue ha na-achọ onye ha ga-aja eze gị ma wu nwoke gara aga maburu nwaanyị ma you don't know these things o wekwe gị ga-elalie ka ọka gị lee nwaanyị dị ime na-akụ ya ihe oke ibiri ha ka gị ọ dị egwu ọkwa taa mgbede ọma mgbede ọma Uche na Clara ndewo Eko FM na-aga na-eso gị n'azụ gogongongom onye na n'olu ya na orijinal nwaanyị nọ na di geneshọn ọgọ njọ na-akpọ ndewo o ji arịkpa mkpa ka nwoke nnọkpa ma nwaanyị ha gara ịmụ nwa because o chetara m mgbe m mụga my first son anyị jiri ụlọ ọgwụ n'ebe Aba Road dị ụma na sha ije n'ụlọ ọgwụ ọzọ anyị chee ma ngama St. Joseph Hospital di m nọ nga ahụ ka a kpọrọ moto ka a kpọrọ ihe niile ka a so jee ọ nọ nga ama amụọ ma last born kwanụ mgbe m mụrụ nwa di m nọ nga ahụ na di m nọ nga ahụ efita m na-amụ nwa ashiwe ọbara di m agbapụ were ọbara amara ya ọbara sharp sharp akwa ịga ya bụ na di m anọ nga ahụ asị weta ọbara ahụ elekpagbochi o ji arị mma ka nwoke nọrọ nga nwaanyị a na-amụ nwa ịmụ nwa ejiri emere ya na ọnwụ nwatakịrị na ibe gị amụọla ejiri emere ya akpa ahụ ejiri eme na otu ejiri eme na nwa biko ụmụ nwoke na-ege ntị nwunye m na-amụ nwa na ọnọ nga ahụ ka nwunye m na-amụ nwa onye m nwere ike ikwu ọ bụ ji na nwaanyị nọ na adịke na-eche ụmụọrọ njọ na-akpọ thank you ndewo ya gaziere gị nọ original nwaanyị nọ na di ọ karịrị ya karị mgbede ọma ndewo ndewo si n'akụkụ redio gị pụọ ịnọ ihe olu na-ekwu ezigbo mkpa nwaanyị ime mega ma ọrụ na di ya anọghagodi ọwụgodi relation ya anọgba di ya eweburu ike asị operation pụtara onye ga-asaịn who will sign so o nwere ihe na-eme o nwere mgbe anyị nwunye m na-amụ nwaanyị na-aga St. Joseph e nwere nwaanyị na-eme ọmụma nwa ọ na-akụ ha di ya aka ọ gaghị amụ nwa so onye ahụ dị ezigbo mkpa ya bụ onye ahụ ọ gaba ọ dịzịa ka ọ ya atọwụrụ onwe ụfọdụ ọ na-erigret ọ na-ewe igwe idimolize ya mana o nwere obi eji amụ nwa so ọ bụrụ na ikwe ghara ya ihe sọpọtụ ha ya nọdụ with that person ọ ga-asị ajụrụ ya ajụ onwe onye m tụwara ime onwe onye nwe ya so akwadoro m ka ime ememe nwaanyị ịda di ya ma nwanne ya anọrọ di ya ledo ya anya nze Louis ire egbule m otu chiọ ka ụmụta nze ọlụ akpọ ụbọchị mara ụlọ mma ndewo ya makwara gị mma ịnọ mgbede ọma mgbede ọma Uchechukwu Godwin ndewo mpe ebube ya gazie Clara nwaanyị ọma mara mma Uchu ndewo mgbede ọma uru nọ na nwoke na ebe nwaanyị ya mụga nwa buru ibu ọ na-eme ọghọm na ya adị obere a na-echeta ebe 7 years back mgbe nwunye m mụrụ ọlụ m nwaanyị enwere ebe anyị dị Nnekede Old Road so enwere maternity anyị rejistra ga-erejista akwa n'ụlọ ọgwụ ihe a megeji Sọnde m gawala mitin ime emewe ya agawa na ada maternity so anụzi m na ada maternity anụzi m akpọ na sị ya sị nwunye m si ya nọ nga dị otu m ruo ebe ahụ ahụghị m na
ahụ m nọọsụ nwaanyị ọla nwere everywhere dịcha door dị open but ebe niile anụrụ empty. So somebody after John say nwunye gị nwoke ahụ dị ime mpe ya sọsọ m bịawa n'ụlọ ọgwụ ebe ahụ anyị rejista nchi nke ahụ ekelie gawa n'ụlọ ọgwụ ahụ enweghị ka a na-akpọ aha na redio. So mgbe m jiri ruo ebe ahụ ihe ewetawala aka ebe 5 mgbede esi m na mitile eribeghị mgbe anyị anọgide mgbe m dagodiri m hụ ya ebe a na-amụ nwa ọma akwa n'obi na-agagharị taa ishide ezi ike Chineke m ya obi awe m n'afọ eleta si eme ihe a so anyị megide ya enwekwa ịkọt the whole story short ihe a megidere ya na-eweta aka ebe 10 n'abalị ọmụbeghị asị na ebe emekwe nọọsụ asị m ọga bịa elu isi nwa gị nwa m nwaanyị ewerete n'ihu ya chie elu like this ha otu esi agwetie ihe m na-emetere nwa ebere ka ha hapụ ịrụka isi m na-emete hekwere na nwunye m ebere ka agbara nga eziokwu so ịmakwa ka dọkịta bịara ihe ahụ ejiri enye m ezigbo diskaụntụ n'ụlọ ọgwụ dị dọkịta bịarute dọkịta eleta anya sị gịnị ka unu uche gị kpọọ nili di ya na fonu na ka a gazi ọdawaiz afọ di ya na ihe dị dọkịta atọ nọ n'ime the labor room there the dọkịta atọ nọ ya sị ọga ịnọhịa m ya sị oke daiso ha kpọrọ mba n'ime ọfịs nye m akwụkwọ m saịn ya then ihe a megezi ihe dịka ebe 9:10 before 10:30 11 ma anọ m n'ime m sokwara ha baa n'ime tiyeta nọrọ chiejiele mgbe ahụ ihe megezi ebe 10 na ndewo chịkọta ịma na-eme ezute ka a bịaziri bịa ka ya mma n'afọ dị tii na-ekwezi mgbapụtazie bịa nọrọzie na atọ dị tiyeta in less than 10-15 minutes ekuru nwa ka ije m n'aka ndị aka m kuru ya baa n'ime ihe a n'ime wọdụ ya anyị anọdụ benefit buru ibu and ọ ga-eme gị hụkwuo nwunye gị n'anya onye sijekwa nne ihe a Mr. Ike from Nekede Old Road. Ndewo ya gazie Mr. Ike nọ o wee bụrụ ya ịkụọla ya bụ mkpa n'isi egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ oge abụ ezi nwanne anyị ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm eji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. anyị gbamụrụ nze ma ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 20 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na nwunye onye isi ala Tinubu adịla njikere ịga steeti Abịa n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee. Ị ga-anụrụkwa n'ụlọ ikpe enye n'iwu ka ejiri ego dị ijeri naira 2 bilion naira ji na onye isi oche otu mieti ala n'aka ebe. Ị ga-anụrụkwa n'otu nwatakịrị atụfuola ndụ ya dịka ọ na-aṅụrị ọṅụ maka iko mba ụwa bụ World Cup mba Spain ma butere. Ngwanụ tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye gaji wetere gị ya bụ akụkọ ụwa na nkenke ya bụ akụkọ ụwa
bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha. Akụkọ a nụrụ ekwuola na nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu ga-awụcha na steeti Abịa n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee bụ abalị 21 nke ọnwa anyị nọ n'ime ya ije soro ṅụrịa ọṅụ gbasara ka esi arụpụta akwa akpaete bụ akpa eji mara ndị steeti Abịa. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Abịa bụ Prince Oke Kano bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde. Oke Kano kọwara na gọvanọ Alex Oti na nwunye ya bụ Priscilla Oti ga-ejikọta aka nabata ya bụ nwunye onye isi ala bụ Oluremi Tinubu. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa gakwara n'ihu kọwaa na nwunye onye isi ala bụ Oluremi Tinubu ga-eji ohere ahụ kpọta ụkpọ n'ebe a na-arụpụta ya bụ akpa akpaete n'obodo Akpaete dị na kansụl ime obodo Ụkwa East nke steeti Abịa. Ka ọ dịkwa, ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa gakwara n'ihu mee ka ọha na eze mara na gọọmenti steeti Abịa eziela ndị niile bi na steeti Abịa ka ha zepụta n'igwe n'ụbọchị esi ahụ bịa nabata nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja agaala aka ka egbe penworo ndị uwe ojii mmadụ 4 bụ ndị akụkọ kọrọ na ha napụrụ onye isi oche otu na-ahụ maka nrụrụ aka bụ ICPC bụ nwa amadi aha ya bụ Musa Aliyu ego de $53,000 53,000 naira n'ụzọ iwu na-akwadoghị. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja bụ Ahmed Sanusi bụ ya mere ka ọha na eze mara maka nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụbọchị taa bụ Mọnde n'isi obodo anyị bụ Abuja. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja kọwara na ndị uwe ojii mmadụ 4 ha nwụchiri hapụrụ ebe edunyere ha ọrụ gaa ebe ọzọ were ihe buchie okporo ụzọ ma na-anapụ ndị ọkpọ ụgbọala ego n'ụzọ iwu na-akwadoghị bụ ebe ha nọ napụ ya bụ onye isi oche ICPC ya bụ ego na-amaghị na ọ bụ onye isi oche ICPC. Ka ọ dị, ya bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja bụ Ahmed Sanusi emeela ka ọha na eze mara na aka akparala ndị a na-anọkwa n'ugbu a na-enye ha ntaramahụhụ ruora ha. Onye kọmishọna gakwara n'ihu mee ka ọha na eze mara na agwa ndị uwe ojii akpara abụghị agba eji mara ndị uwe ojii na onye ọbụla ejidekwara n'ụdị agba dị otu a ga-amara na eze dị nkịta na-agba ụja n'ọnụ. Otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC anọrọla n'ụbọchị taa bụ Mọnde kọwaa ya dịka okpokpo asị bụ ozi ahụ na-efegharị n'ọdọ nzirịta ozi soshal midia na ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC na-ewe ndị mmadụ n'ọrụ ka ọ dị ugbu a. Ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC site n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi X ha n'ụbọchị taa bụ Mọnde dọrọ ndị Naịjirịa aka na ntị na onweghị onye ọbụla ha na-ewe n'ọrụ na ha ekwekwala ka ya bụ akụkọ ụwa ndị ala adịghị mma na-efesa n'ọdọ nzirịta ozi soshal midia mahie ha ihu. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere ozi nọ na-efesa n'ọdọ nzirịta ozi soshal midia bụ nke na-ekwu na otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC na-ewe ndị mmadụ n'ọrụ na ndị ha werela n'ọrụ ga-amalite ọzụzụ ozugbo n'ọnwa ọzọ na-abịa abịa. Mana ka ọ dị, ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC akọwaala nke a dịka okpokpo asị ma gwa ọha na eze ka ha zere ịma n'ọnya ndị ala adịghị mma. Ya bụ otu kọmishọn na-amịrị ka o doo ndị Naịjirịa anya na ọ bụrụ na ha ga-ewe ndị mmadụ n'ọrụ na ọ bụ n'ọdọ nzirịta ozi nke ha ka ha ga-esi eme ka ndị mmadụ mara na ndị mmadụ agaghị ebu ụzọ nụ ya ebe ọzọ. Ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja anọrọla n'ụbọchị taa bụ Mọnde nye iwu ka ejiri ego dị ijeri naira abụọ 2 bilion naira ji na onye isi oche otu mieti ala bụ Bello Bodejo n'aka ebe. Ya bụ ụlọ ikpe nyere Bello Bodejo iwu ịkpọta mmadụ abụọ ga-ebinyere ya aka n'akpụkpọ bụkwanụ ndị ga-enwerịrị ala ma ọ bụ ụlọ n'isi obodo anyị bụ Abuja
bụ ala ma ọ bụ ụlọ ọnụ ego ya ga-erurịrị ijeri naira 2 bụ 2 bilion naira. Ya bụ ụlọ ikpe nyekwara Bello Bodejo iwu iweta akwụkwọ ikike international passport o ji aga mba ndị ọzọ, dịka ha gwara ya na tupu ya na-eme njem aga mba ndị ọzọ na ọ ga-ebururu ụzọ nata ikike n'aka ụlọ ikpe ahụ. Ọ dị nnọọ mkpa ichetara gị na ya bụ Bello Bodejo a na-ekwu okwu ya ka otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC dọkpụrụ gị ụlọ ikpe ma jiri ebubo 12 jikọ gbaa ya ahụ, bụ nke gbadoro ụkwụ n'ịtapịa ego dị nde $2.6 $2.6 million. Keir Starmer anọrọla n'ụbọchị taa bụ Mọnde mee ka ọha na eze mara na ọ gbaala arụkwaghịm dịka onye Prime Minista mba United Kingdom, ka ọ dịkwanụ King Charles nke atọ anabatala ịgba arụkwaghịm ọ gbara. Ka nke a na-ewu, King Charles nke atọ ejirila nwa amadi aha ya bụ Andy Bonham jidochie anya ya. Akụkọ a nụrụpụrụ na ihe mere ya bụ Keir Starmer ji wee gba arụkwaghịm bụ maka na ọ bịara bịa chọpụta na ndị otu pati ya anaghịzi akwado ya. Dịka ọ na-ekwu okwu oge ọ gbachara arụkwaghịm dịka onye Prime Minista mba UK, Keir Starmer kpere mkpa ịkwado nwa amadi ejidochie anya ya bụ Andy Bonham. Otu nwatakịrị nwoke mba Spain bụ onye dị afọ 13 13 years atụfuola ndụ ya dịka o si ibe ya aṅụrị ọṅụ maka iko mba ụwa bụ World Cup mba Spain ma butere n'abalị ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Njinji a jiri nnọọ n'otu obodo na mba Spain ama dịka Ciudad Rodrigo. Akụkọ a nụrụpụrụ na obere nwatakịrị a tụfuru ndụ ya dịka o si n'elu otu ihe ọwụ arụrụ ji agbapụta mmiri bụ public fountain daa gbirigidim ma kụjasịa, agbụgbọrọ ya gaa ụlọ ọgwụ bụ ebe a nọ kpụpụta ya dịka onye nwụrụ anwụ. Mmadụ 3 ndị ọzọ so ya si ebe ahụ daa nọkwa n'ụlọ ọgwụ ugbu a na-anara ọgbụgbọ n'ihi ihe mmerụ ahụ ha nwetara. Ka ọ dị, ya bụ obodo na mba Spain bụ ebe njinji a nọ wee jie ejirila maka nke a kpụpụta abalị 3 dịka ụbọchị iru uju n'obodo ahụ. Igbo mụrụ nze ma mụ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa, maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nọrọ akụkọ kwuru na nwunye onye isi ala Tinubu adịla njikere ịga steeti Abịa n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee. Emekwara nke ịghọta n'ụlọ ikpe enye n'iwu ka ejiri ego dị ijeri naira 2 bilion naira ji na onye isi oche otu mieti ala n'aka ebe. Emekwara nke odo oge anya na otu nwatakịrị atụfuola ndụ ya dịka ọ na-aṅụrị ọṅụ maka iko mba ụwa bụ World Cup mba Spain ma butere. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-aghọ nkọ, bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwoke Ọcha ga-alọghachi n'ike na ebube ịbịa nnọọ lee ya bụ ụdara anyị tanyere eze, razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.